Igbo ndị ọma na-ege ntị anyị ekene anyị ji ozi dị oke mkpa wee bịa n'ụbọchị nke taa. Afa nka bụkwa Nwaada Uju Okonkwo. Afa m bụ Nwaada Nkiru Ugochukwu. Ndewo. Ife o ji bụrụ good news bụ na mgbe nwata mejọrọ nna ya si abịa ka ha mezie ịma na nwe good news. Onye nwe anyị si ndị Igbo abịa ka anyị na-amezie anyị bịazie n'ihe ahụ o ji wee chụpụ anyị na ya chọzi ịnabata anyị. O wee sị na anyị ga-ebu ọnụ na anyị ga-ekpe ekpere na anyị bịazie ka anyị na ya wee kpezie ana ihe abụ na otu a ga-esi kpezi mkpezi abụ na anyị na ya ga-abịa mbịakọta ndị Igbo niile ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ọfịa, ndị isi afịa, ndị isi ụka, ụmụ akwụkwọ, ndị isi obodo, ndị igwe, ndị ọchịchị n'ụdị dị iche iche na ngalaba ndị Igbo niile ka onye nwe anyị na-akpọ oku dị otu a. So ka njọ nwanne m ajụjụ biko ka ife Chineke ji akpọ anyị oku a. Chineke na-akpọ anyị oku dịka akwụkwọ nsọ kwuru na akwụkwọ Aịzaya 1 from verse 18. Okay. O wee sị na ọ bụrụgo na mmehie anyị adịka unyi na ndị ahụ Chineke ga-asacha anyị. Okay. Joel chapter 2 from verse 12 to 17 kwukwara otu ife ahụ. Wee sị ma nne ma nna ma ụmụ okorobịa ma ndị echichi onye ọbụla na-agbakọ ka ibere Chineke akwa. Maka obi iwe na-ewe Chineke ana o nwere ife otiti chọrọ iti ndị Igbo. Chineke wee sị bịa ka anyị na ha dozie maka Chineke anụrụgo ndị Igbo dịka nwunye. So na ọ chọrọ ka ihe otiti a tie anyị. Okay. So na mgbe ọ bụ na ihe otiti na-achị iti ndị n'ihi na Chineke hụrụ ndị nke n'anya o bulu ụzọ kpọọ ha oku bịanụ ka anyị mezie maka ihe otiti a na-akpọ judgment na-achọ ịbịa n'ala Igbo. Unu gee ntị unu afụ na otego ndị amụma na-ebu ya anyị nọkwa ndị era of ndị amụma na-ekwu ya ọtụtụ mgbe ọ dị ka anyị kpọchiri ntị ndị Igbo wee sị na ndị Igbo ada agba ọsọ mmiri until n'obido wee zobe mana ya chọrọ ka mmiri ama unu. Anyị ka nọkwa na that line ahụ ndị amụma nọ na onye nwe anyị si anyị n'ife a na-achọ ịbịa n'ala Igbo na ọ bụ na anyị bịakwutie anyị na-enwe ife a na-akpọ reconciliation na iwu ya ga-adajụkwanụ. Onye nwe anyị wee na-akpọ anyị okwu a wee sị anyị bịa ka anyị na-amezie. So nwanne m, last question, ọ bụrụ na kedu ife ọ dị gị ka ọ ga-amịpụta mkpụrụ ma ọ bụ na ebu ọnụ a wee chọtụrụ Chineke? Ọ ga-amịpụta restoration, ọ ga-amịpụta ndozi n'ozuzu oke. Okay. Dị ụtọ na Chineke anụrụgo ndị Igbo dịka nwunye. Kọwagodola anyị ife Chineke ife na-akọwa na Chineke anụrụgo ndị Igbo. N'ihi na ndị Igbo bụ ụmụ Chineke through covenant, ọgbụgba ndụ bụ nna anyị Abraham tinyere anyị n'ime ya. So ọgbụgba ndụ a ka ndị Igbo breki ba ijebezi ụzọ nke akafa na-ekpezi arụsị dị iche iche na-emezi mpụ dị iche iche. Chineke wee gbakọdo anyị azụ. Biko onye n'onye ka ọla ibie ebumọnụ a na-ebido na 15th and 16th of November 2025. anyị wee na-akwadozi soro na assembly a na-eme on 29 November 2025 n'Enugu. Ka onye n'onye ka ọla ibie maka ọgbakọ na ibu ọnụ dị otu a tụsaa na ozi a ka ndị Igbo niile nụ ya